Igbo nwe mmadụ ekene m ụnụ. Asa agụepụ ụzọ agụepụ ọnụ chi hụ, otu a ka esi wee kwu ya. Ihe m ji wee bịakwute unu taa bụ maka na maka ọtụtụ ihe na-emegasị n'ala Igbo ndị anyị kwesịrị iwepụta ka ndị Igbo nọ na mba wee mara otu o si wee na-aga na otu esi wee na-eme ya na ihe ndị ọzọ na-esi ya n'azụ, tụmadị ọchịchị na ndị ọchịchị nọ n'ala Igbo. Ị nọ na mba, ị ga na-anụ ọtụtụ ihe dị iche iche maka na ndị politicians dị aghụghọ. Enwe ndị nke ọrụ ha bụ ịgwa gị ihe na-anaghị eme eme. Ụfọdụ n'ime ha bụ ndị na-achọ otu ha esi wee batakwa ọchịchị ọzọ. Ụfọdụ bụ ndị na-achọ otu ha esi wee jide ọchịchị ka ha kọrọ nke ha. Ị ghọtala? N'ụdị dị iche iche. Mana ọ bụ eziokwu na anyị nwa bụ ndị Igbo anaghị ebi n'ala Igbo. Ọtụtụ ime anyị ebighị n'ala Igbo. Ọtụtụ ndị Igbo bi na mba, n'ofesi, obodo dị iche iche, na ebe a na-emewe ọfụma. Mana ọ na-adị njọ na anyị jerecha ihe niile a natazie n'ụlọ, ọ bụ na be anyị adịrọ mma obibi. Ọ da-adịcha mma. Ma mmadụ jeresịa mba nata, ịnụ na ọ batara n'ụlọ be ya, mana ọ na be ya wee gbuo ya. O wee bụrụ nsịkọ gburu oke osimiri, obere ite agadi nwaanyị ememina ya. Ya ka m ji wee sị ka m were nke a ka ọrụ nye m onwe m. Ọ bụrụ nke m ga-emepụtanwu, mepụtara ndị Igbo ebe ọbụla ha si wee nọrọ, nke a ga-abụ ihe ọṅụ nye m. Aha m bụ Complete Igbo Man. O teela m ji wee were aha kamgbe m ji were nwata. Enwere ihe m bugasị n'obi maka ndị Igbo. A sị m ihe ọbụla eche n'obi mee ya n'aka, o wee bụrụ ihe a mara mee. Kamgbe ụwa m eji nwa ka ọ dị mma, maka akọọla anyị ọnụ arị nne. Enwena ndị si anyị na Lagos anyị laa. Enwe ndị gwara anyị na Abuja anyị laa kenebe anyị. Enwe ndị gwara anyị n'obodo dị iche iche na anyị na ọ dịka anyị enwere ebe, ọ dịka anyị enwere ala, ọ dịka anyị enwere ebe anyị eme biznes, ọ dịka enwero ndị nọkwuru ụlọ be anyị eme biznes. Ịnataba anyị, iwe mara ihe na-eme. Ọnụ akọọla anyị ya too much. O rugo mgbe anyị ga-eji gosi ha ihe ndị a na-emegasị n'ala Igbo. Gosikwanụ ha ndị ọchịchị na-achị ọfụma n'ala Igbo. Gosi ha ihe ndị a na-emepụtasị n'ala Igbo eji wee na sustain obodo a na-akpọ Naijiria bụ obodo anyị. Ugbu a anyị ewerego ebe anyị nọ wee bido ọrụ anyị bụ na Anambra steeti, maka na ọtụtụ ihe ekwuru na Anambra, ma ihe ndị ekwuru gọọmenti so ha na-eme, ma ihe ndị mmadụ si na gọọmenti emeghe, ma ihe niile, ma sekuriti o, ma infrastrọkchọ, ma ihe niile, ma iro, ma ihe niile asa na-arụ, ma ndị na-asị na-arụ ha. O so n'ihe anyị ji wee bata Anambra steeti. Anyị bịara hia ka anyị bido mmemme a na-akpọ Solution in Local Government. Ka anyị banye n'ime local gọọmenti, ga nerusie anya mara ihe na-emegasị na local gọọmenti, hụkwue ndị local gọọmenti mayors bụ ihe a na-akpọ ha n'obodo a, ya local gọọmenti chairman, ya na-akpọ ha ebe a bụ mayors na ọchịchị soludo a. Ịfụgasị ha, fụkwa ndị obodo, ndị kọmuniti, ndị ime obodo, nnukwu olu ha wee mara ma presence gọọmenti ọ na-abatakwa atọ. Den mara nke gọọmenti rụrụ na nke ha arụọ. Makwuo otu ha nwabụ ndị obodo si aghọta ihe na-eme na steeti Anambra. Ihe ndị a bụ ihe ndị anyị ga na-ewetara ụnụ n'usoro. Anyị mechaa steeti a, anyị banye steeti ọzọ, anyị ga-eme ka ụnụ mara. Ekelekwa m ụnụ. Aha m ka bụ Complete